Gee ntị n'ọkwa akwamozu a. Ezinụlọ Ọka Dawanajoro na-ekwupụta ọnwụ gburu nwa ha nwoke, nwanne ha nwoke, di ha, nna ha nakwa nna ha nke bụ Maazị Akam alias Pap, nke zutere ọnwụ ya n'ụbọchị Satọde site n'ihe mberede nke mmiri ọkụ. Ndị a bụ ndị ọ hapụrụ wee laa mmụọ: Oriakụ Shuga, nwaanyị ihe ụtọ, nwunye ya; Maazị Akara, nwa ya nwoke, Naịjirịa; Nwaada Soya Beans, nwa ya nwaanyị, USA; Nwaada Milk, nwa ya nwaanyị, Canada. Ụmụ ya gụnyere Maazị Mmanụ, Honey Boy; Maazị Ndukwu, Akpụka dị na nwa; Nwaada Chocolate, Choco Baby; Maazị Bread, achịcha nwa; Nwaada Ọkpa, ofe otu dị na nri. Ka mkpụrụ obi ya zuru ike n'afọ. Amen. Maazị Akara bụ onye binyere aka n'ọkwa a. Ndewonu.